Nnọọ gị bụ onye ọma na-ege anyị ntị. Ọ bụrụ tata bụ izi ị na-afụ anyị na-asị gị daalụ, wee na-anabata gị n'ebe a bụ Bịa Mụta Igbo, ebe a na-amụ ka esi asụ, ka esi ede na ka esi agụ agụmagụ ọdịnala Igbo. Ọ ihe dị ezigbo mkpa ka nkọwahụ ya ọzọ na ọ bụ ọkwa sọsọ asụsụ Igbo ka anyị na-amụ ebe a. Onye kpatara o ji wee bụrụ Bịa Mụta Igbo. Anyị na-amụ Igbo, ihe niile gbasara Igbo ka anyị ga na-enye nkọwa ya, mana a sị ka anyị bido ụzọ wee bido n'asụsụ Igbo, nke bụ isi sekpụ ntị na omenala ọbụla. Maka abịa na omenala dị iche iche, asụsụ na-ebu ụzọ. Ọ bụrụ na asụsụ buru ụzọ, ihe ndị ọzọ ewee sonyewe, maka ọ site n'asụsụ a ka a ga-esi wee nye nkọwa gbasara ọtụtụ ihe dị iche iche nke dị n'ime omenala ọbụla. Tata ọ ga-amasị m ka anyị kọwaa ihe bụ asụsụ ka o wekwa anyị nghọta, maka imirikiti oge a na-ekwu asụsụ, mana ị na-anya nke ọma ọ dị ka anyị amaghị ihe asụsụ ahụ bụ. Asụsụ enweghị ihe ọzọ bụ na-abụghọ usoro mmadụ na ibe ya si akparịta ụka. A na-asụ ya asụ, a na-ede ya ede. Oge ụfọdụ a na-ezipụta asụsụ site n'akara. Onye kpatara ije ebe a na-eme ihe ndọrọ ndọrọ ọchịchị ma ọ bụ na-enene ya n'ife onyonyo, ya afụ onye nọ n'ofu akụkụ were aka wee na-egosi, na-eme akara dị iche iche. Ihe ahụ ọ na-eme, ndị ọ na-emere ya bụ ndị chili ntị ma daa ogbi. Ọ bụrụ na ewere akara ahụ wee na-emerụfa ya, ha na-aghọta ya ọsịsọ. Ya bụ ụzọ anwa esi eme ka ha na-aghọta ihe ahụ a na-ekwu bụ asụsụ ka ọ bụ, mana nke a bụ asụsụ site n'akara. Onye kpatara mụ na gị ga-anọ ebe anyị na-ekwu okwu nke ndị maka esi ekwu okwu. Tupu ị na-ekwu okwu nkeji na-atọ, onye ogbi ewelugo otu nkeji wee dụrụ ihe mụ na gị ga-eji ihe nkeji na-atọ wee kwuo n'okwu. Ịfụ na asụsụ dị n'iche n'iche, dị n'awaja n'awaja. Nke eji mara anyị bụ ndị Igbo ka a kpọrọ asụsụ Igbo. Ya bụ ọ dị mkpa na tata ka anyị marụ na ụzọ ọbụla mmadụ na ibe ya si akparịta ụka ma na-aghọta ya bụ ya bụ asụsụ. Asụsụ sitere n'akpụmakpọ dị iche iche. Ọ ejikọtara akpụmakpọ dị iche iche ọnụ ka eji wee nwee asụsụ. Ihe mewere akpụmakpọ bụ ụda dị iche iche mewere akpụmakpọ dị iche iche wee mewe asụsụ.
ekwubugo m ya mbụ na asụsụ so na omenala mbụ obodo ọbụla nwere ike inwe. Onye kpatara o ji gba mbọ ka anyị bụ ndị Igbo kpaa asụsụ anyị mkpa. Ị na-enene egwuregwu bọọlụ, ị na-enene ya n'onyonyo, ị ga-afụ ndị mba ndị ọzọ oge a ga na-agba ha ajụjụ ọnụ. Ụfọdụ ewere ọnụ oyibo wee jụọ ha, dịka ndị Italy, efu ha ka ha na-asụ asụsụ be ha, ha chọghị ịma, ha na-asụzi, gị bụ onye na-agba ha ajụjụ ọnụ akpọzi onye ntapịa, ọ na-atapịara gị ihe ha na-ekwu. Ma ọ dịghị mkpa, ọ dịghị gị mkpa, ị gawara onwe gị. Ya bụ otu aka o kwesịrị ike isi wee dị n'asụsụ anyị bụ ndị Igbo. Anyị kwesịrị ike ịkpụ ya mkpa, ọ bụrụ nye ga-ebu ụzọ n'asụsụ ọbụla na-apụ anyị n'ọnụ. Abịa n'ụwa niile gbara gburugburu, enwere asụsụ dị iche iche. N'otu dị iche iche. Abịa n'otu Indo-European, ị ga-afụ asụsụ dịka English, ị ga-afụ asụsụ dịka Spanish, ndị Russia sokwa na ya, enwere ndị Hindi wee dịrịzie gawa. Nke a bụ maka otu ndị Indo-European. Abịa na otu ndị Sino-Tibetan, enwere asụsụ Chinese, enwere Cantonese wee dịrịzie gawa. Abịa n'otu ndị Afro-Asiatic, efu Amharic, efu Somali, efu Hebrew, efu asụsụ Shona. Enwere asụsụ ruru otu narị enwere na mba Afrịka. Onye ka nji wee sị na asụsụ so n'ihe dịkarịchara mkpa enwere n'obodo dị iche iche. Ya bụ ka o bụrụ anyị eburu n'uche na asụsụ bụ usoro mmadụ na ibe ya si akparịkọta ụka. Ọnya bụ asụsụ. Ihe ọbụla m na-agwa gị, ị na-anụ ya, anyị were ya na-ekwu okwu, ịgwa m nnụ, ngwa gị enu, asụsụ ka ọ bụ. Oge ụfọdụ o nwere ụfọdụ akparamagwa anyị na-akpa bụkwa asụsụ, dịka iji aka merụ mmadụ bịa, ikwu okwu imere ya, onye amago na ihe kwuru bụ bịa. Ọ nke a mere m ji wee kwuo na mbụ na akara so na asụsụ. Oge ifelu mmadụ aka nke na-egosi ije ọma, oge ịdụrụ n'ụbụ nke na-egosi na ikwenyeghị. Ihe niile a bụgasị asụsụ a na-asụ site n'akara ma ọ bụ akparamagwa. Oge ihe yere n'isi nke na-egosi mba, oge ikwere n'isi
nke na-egosi oge ịtabiere mmadụ anya nke ga-egosi ya ihe ọ na-eme. Ihe niile a bụsi asụsụ. Ya bụ anyị ga-agba mbọ wee marụ na asụsụ dị mkpa n'omenala ọbụla. Chetakwa na ọ bụrụ na anyị na-anye ihe nkụzi ebe a, onwe ajụjụ ị nwere ike ịjụ anyị, gbaa mbọ deela anyị ya n'ozi. Ọ bụrụ na anyị gụọ ya, anyị bịa, anyị ga-ebu ụzọ zaa ajụjụ gị tupu anyị amalite nkụzi e nwere ụbọchị ahụ. Anyị ga-ejedebe ebe a n'ụbọchị nke taata. N'ihe nkụzi nke na-abịanụ, anyị ga-akọwapụtazi ihe asụsụ Igbo pụtara. E kwuru na anyị ama nchi ya ọsọ. Anyị ga-eji nwayọọ nwayọọ wee na-achịkọta ihe nkụzi niile a. Anyị ga-akọwa asụsụ Igbo, anyị ga-akọwa onye bụ onye Igbo, anyị ga-amakwụzi na asụsụ Igbo ezuru oke ka ọ na ozughị oke. Ihe niile a bụ ihe nkụzi anyị ga na-enye. Anyị amara ọnọdụ asụsụ Igbo n'ala Igbo. Anyị ga-akụzi ihe bụ ngili Igbo, na ọ na-enyere Igbo aka ka ọ na-adọchi ha Igbo azụ. Ngili Igbo. Anyị kụzicha ihe niile a, anyị wee baa abụ ịdị Igbo, ụda umefa, mgbochi umefa, nyiri ụda ume, mgbe mi na ni na-arụ ọrụ dịka ụda ume na mgbe ha na-arụ ọrụ dịka mgbochi ume. Ihe niile a bụ ihe anyị ga-amụ amụ. Ya bụ ihe ị ga-agba mbọ mee bụ pinyere anyị aka ebe e dere sọskraịbụ n'onu ndị iti. Ọ ga-agba oge ọbụla anyị pụtara inye nkụzi ka iwe malụ wee na-esonye anyị. Adakwa na mba, gbaa mbọ na-esonye anyị n'ife a na-eme ka anyị wee na-enye aka ị na-akwalite asụsụ na omenala Igbo. Daalụ na ihe nne. Ka ọ dị oge ọzọ, ihe nkụzi anyị ga-enye enye bara ụba. Ka emechaa.